obodo mgbịrịgba na-amara n'eze duchi mmuvo chacha enenye nwa eteta gbonye ọkụ gbamụ chụdịbụmonia bụ ọgbọ na mmanya aimuhe na-enye waite ga-edozi oti asị m ka nje soto dị ọka nje agwụ egwu ma ibe je eme ka o meela chi ike luo nwanne na-emi aka ewoche mmachi botụrụ mụlodogwu n'ahọ ọwa na-adoba eje agbawa mbọ ọgwụlusiadoba enwakpọ ma atọ na mbụ ka ike chiwu izeto na mba ka ije egwu ka egwuola mgbe ibe me egwu ka ngwala egwu lere ndị edobaghị na-egwu egwu ndị nala edobaghị eje agba mbọ ọsịmụ na mụ ejeje agwụ egwu anwansi metere bụ ka ike chiwu iti ete na mba ijebe na ije bụ ụzọ ka ikpodua ma echi amecho emoche bụ ụzọ ma echi mechie n'ike ogbebi na-aza chamanụ ndị egwu leri ma egwu gboma ndị na-aledoba ije bulu amechi nwata ebe ụzọ amechi amechi imechi na amechi amechi mechi na chamanụ gị chairmanu ndị agụleri na eziokwu gbamụ na United Arab eziokwu gbamụ Emirate amechi na United Arab Emirate amechi amechi emeche bụzọ amechi male na onye ọchịchị na-ewere iwo ekene enwepụ lekene ekene enwepụ lekene ekene enwepụ lekene ala jo egbu musa ekene enwepụ lekene ekene enwepụ lekene ala ji ngega na-akpọ musa wapụla onye iwu enwe na-eduba eje gbaba mbọ ekene ewapụ lekene ndị na-eleduba ije bulu ayịma ịma na-ele ma ụba ngwa ngwa ịma ha bụrụ oche na bụchi nwa chacha ayịmụ nwayọ nwayọ ịma ngwa ịma e na-elire ewe mmadụ elie ịma na-elide mmadụ elima ịma Jizọs ịma Jizọs ịma ngwa ịma Jizọs ịma Jizọs ịma n'ime Dubai ịma ngwa ịma Jizọs ịma na Dubai amakala unu ụdị ahụ ka gwala chiadị na izuzu bịa nene cheduwe ekwenze eze mọgọ nwa na Dubai wee jee bulu ayịmeze mọgọ bịa nene eze mọgọ bịa nene eze mọgọ chadi Dubai amakala unu ụdị ahụ ka gwara ọyịmụ Dominik ka ọ makwala mmadụ na-eke ọyịmụ Dubai amakala unu ibe kile masta ibe nkili ibe kile masta ibe nkili ewe anadoba eje agba mbọ ibe kọneze emibe nkili n'osi Dubai na ọnatochetato na mbụ ka echiwu emela igbe mkpa mụnini ayemibe nkili ije emere eme mkpa mibe nkili eji ata emere ime mkpa ibe nkili igwe celebrate ekene ngwa
oregbu a na-ekwe ọyịmụ yongu yutu na mawalodogwu nwana na-ekwe ma a na-ekwe Dubai amakala unu igwe celebrate a na-ekwe ogbuoyiwe na-ekwe ugo igbo kamucha muto odogwu debe kpamụ igwe celebrate bịa nene ịnwana Dubai eje gbaba mbọ ịnata ije kenye ma okeme ayịmogbuehi ibe si bịa nene ogbuehi Mike bịa nene ibe si wee bụ ke mma gwulile egwu ide ndị egwu leri na Dubai ide ndị egwu leri na Dubai ide ndị egwu leri ide ihe abịalile ụlọ ide ndị egwu leri na ide na-ele Dubai jee bulu ibe si wee bụ oke ngwa ide si kenye m oke nke m nini ka ncheta n'ụjọ nọ ma emerukazie ewela ọgwụ leri jọnụ kedu ibe m emela unu awela ọgwụ leri awele ngwa enwe anadobaghị wee jee bulu ebe na-achọ obi iche je ndị be unu ịchọta nwoke nke mgbe nini awela ọgwụ leri oke wele ngwa o wela ọgwụ leri bịa nini awela ọgwụ leri unu kenye m oke nke m nini ogbuehi onye kwale yaga mma abịa iwu nọ yaga na koro na ubili ọyịm onye nwale yaga enweluo n'obu ụbọchị ntikọta egwu n'ime obodo ma mụ na onye kwale bụ ọgbọ n'eziokwu mụ na onye kwale na-atụ egwu nnegwu ta gbeluo n'obu mbọchị ngwụkọta egwu ọbụla na onye kwale ruolu n'ọcha yaga ka n'obili wee ruru n'ọcha nwa kpọwa na onye kwale te ya gbajita nini yaga ka n'obili wee tiru enu ọbụla na anya mmiri jụrụ odogwu anya nwa ajụọ na onye kwale yaga nwoke kedu ebe na-akwala ma ya bịaru akwamozu yaga ka n'obili nwoke kedu ebe iji rulu ọnwa si mato na mbokikechiwu dịka ịcha bụ ọgbọ n'eziokwu isi atọ na mbokikechiwu nwanne m oke na-agwụla egwu ma ego ka eji emeta onye egwu ma menwero na nwoke nya ka nna akwali nwa si na onye kwale ya gaga etizine mkpu ọyịma onwe iwu nọ ịkwazi n'akwa na onye ọbụla dị ndụ ji akpata ego oyibo na onye nwụrụ anwụ na-akọrọ ụkọ n'ibe ụkọ kọlụ yaga ka n'obili itizine mkpu na onye nwụrụ anwụ na-achụtara ozi ego ịnwale nwanyị ọgbama mbọ onye ekweli nuo n'isi ọnwa si matole bụ Okikechiwu nọdụ agwụleri ka egwu ka nna adụbaghị ka nje gbaba mbọ ka nna adụbaghị ka nchụta ego mbenye unu o wee nyiri ọ na-egwu moko o ji nyiri n'ụlọ yaga ije ebutelile ego oyibo ịnata ka ikenye m oke nke m ngwa eme honorema ema amaloba ema ndị doba eme amaloba ngwa ema ndị na-aledoba ema akpati ego guleri ma ngwa akpati ego guleri Dubai amakala unu emecha kadali mochi n'aka nwanne gị
ogbi ezo imu yoli yoli yongu yutu na malema emama lovema enatinye moke nke mema adopuna egwu eze bilo ogbu ayiwa bụ nwanne ngwa ọ bụrụ m omela wee m egwu ogbu evi na ka atọ na pụkikechi eze beni eze ka anyị niile nọli eze eze be na emuwe ọdụ wadi bịa nene ndị na-alụ india jebulu ịwa na-aduba iwe jebulu ịwa na-aduba iwe jebulu eze beni wodo wadi ekeneze etale kanitibi n'osisi ogbe ayu ibe zodu ngwa oyemu eze beni bịa nene wodo wadi dubai amakala unu na-eliri ewe ma na-eli chacha ogbe ahụ onye kachiwu andụrụ dọla mlodegwu n'afọ ogbu ewe onye kachiwu iroko mmanwụ ma na-abịazi ebe nọ ogbe ahụ iroko iwe akọwa na unu okosisi ndị na-aledubaghị wee jebulu ogberiroko Dubai amakawani ogberiroko dutata na mpokikechi ka ndị Dubai ejagwu egwu na ọsoro egwu m nsọ ma ndị Dubai bịagwu egwu Chiedo Perese Chiedu oyimo Perese bịa nini Chiedo Perese oyimo Dubai amakawani eduo ime Perese bịa nene na mụ na-egwu emewe ihe ọkaiwe igbe zudu n'otu ọcha o jiri asịa mogo na ama igwe ngwa oyimụ agbọghọ dịka izuzo na mmanya agwa gị na mmadụ bụ ọgbọ dị eze nwaloko bịa nene na mma eji ewe ndị otiti egwu ịgbanugo obiọma mere wee m egwu ogbe ya ochie abụ ụtọ oyibụwa akpela gbanwe egbe onye egwu ogbe eri nwa mgbe kwalichi a na-eme jedobe anyị otiti egwu ịgbanugo doto n'ebe a na-ego ịgbanugo ịgba na-ego n'ibe nọ ọchịagha egwu leri mbọ ọnụ ngwa ike bụ nne na dele ndị edoba yọbụ ngede ọchịagha egwu leri ọhegbu nwa m nna dele ọchịagha egwu leri mbọ ọnụ ike bụ na nwanna dele ngwa ichicha egwu leri hijeche ije egwu eduba ijeche ịmata biko kenye m oke nke m n'ibe nnọnụ ogbe iwa m na zọba obi dọ n'obia nene dosi nri ka nna gbogodu oyimụ ọnọdụgo na Dubai oyimụ ọnọdụgo bịa nene ọnọdụgo ka ị nọlịa nene ọnọdụgo n'ime Dubai bịa nene ọnọdụgo ka ị niile nọlịa nene ezi ohe mụdosi bịa nene ọnọdụgo Dubai amakala unu ịwa na Dubai ijebulu oyime ọnọdụgo bịa nene ọnọdụgo cheta n'ịmụ nke m nini Chiwemeka nha ntị bịa nene ogbeeri Chibuemeka arụ ọnụ ọ bụrụ m mere wee m egwu igwe na-asụ peni bịa nene ụgwa na oboye ka nna gba ebe a ogbeeri ezio ime enyi mba n'ime Dubai bịa nene
igwe na-asụpeni arọ n'ọnwa nke ka nna kpoliba ogbuenyi mba oyim ogbuenyi mba bịa nene ogbuenyi mba nke ka nna gba enyi mba ogbuenyi mba bịa nene ọnwa nga nọdụba wee jebulu ewa nọdụba ejebulu oyim enyi mba igwe sope na-ebiagolu igwe ka anyị niile nọli enyi mba nne m ibe mewe na-echi ikelu igwe elu aka ka anyị niile nọlia nene ibe mewe na-echeta Chukwu ogbu anyị wee ji ma ọbọ ngwa ngwa anyị mụ eliwo tabịa nene ndị dobe anyị n'onu holiwota nwa na-adụbaghị wee jebulu ibe na-achọ ego ibe holiwota bịa nene chiwe ibe mewe na-echeta Chukwu agba iwe ji maọbụ ibe mene unu ma ihe kọgwu na unu kolikoli holiwota na-ata nene kike nye m oke nke m nini ndị mụ na mmamele rapụla Chiwu maka chiwe na mmamele rapụla Chiwu ogbu ahụ ogbu anyịnya bịa nene ogbu ebi ogbu anyịnya bịa nene ogbu ehiwe ma eke ikele oyimo rapụla Chiwu ụdọbara ibe zenu akwụ fechadala wa bịa nene akwụ na mmecheweduba ya otiti egwu anọ m n'ime duba ya otiti egwu akwụbiko kenechi ikele egwu elu aka nwanne na-eme amonia bụ ọgbogwu ụdọbara ibe zenu ngwa ịmale na nwa maneka na akwebe na pepe ya olo wa na naini oyimu mazi oversize bịa ngwa mazi oversize bịa nene oyimu oversize maazị Dubai amaka ebe njeli ogbu iwekwe nekenegodu ogbu iwekwe nekene ngwa akọrọ nke ka na-akpọ oyimu akọrọ n'egba na-ekakwana ezi oyi mgbe oji nwanyị aga ngwa ogbu ebi nwa kọrọ edelide medelidi Emirate Force na Dubai Emirate Force na Dubai ngwa arobu na gwoji nwanyị aga unu cheta n'ime nke m nini ndị mụ na mmamele Chukwu na-eso ngwa oyimo nwakwa eze bịa nene oro ogbe eze ọkọ ome akwa eze eme ogbe ya gwa eze bịa ngwa ogbe ya eze ọkọ ome ngwa ọkọ ome ndị Igbo na Dubai oke ome ndị Igbo ndị Dubai ndị mmeje mgbe ezonu ọzọ nluzie ka ngwudo chikelu ewu chikelu ewu ọwa mma ngwa chibomega bịa nini chibomega bịa nini omega nwana ba Dubai wee jebulu chikelu ewu ọkwa mma oyigbo ndị Dubai nọ nata kunu cheta n'ime unu obi ebe mbụ a na-ekwezi peta na-ekwe nsị a na-ekwezi peta na-ekwe nsị ogbu eriwe ezi agụlọ n'ebe agụ a na-ekwezi kedu mmemele unu ogbu eri dọpụ bịa nini arobu na agwọ dọpụ bịa nini akwụ ezu ọnụ movuo akwụ bịa nene
akwa ezu ọnụ nke izizi Dubai amakala unu. Ogbuagha Pita na-ekwensi inwe anadeba iji ebulu si chọgwa n'ibe eji emelu onye egwu a na-ekwensi si cheta n'emu nke m nini. Mụ na ndị India mụrụ arụ, mụ na ndị India na-emekọ egwu. Masalu Chinedu wele bụ na bịa nene Ogbuefi wele bụ na biko ka anyị niile nọlịa dọla. Ogbuagha ebidola bịa ngwa obidola bịa nene ndị na-ala Dubai. Chinedu wele bụ na bịa nene ndị na-ala Dubai jebulu oyimochi Chinedu dollars. Obidolas bịa nene Ogbuefi Chinedu ngwa ebuelu mgbe ịkpa mụdị ya ebubu. Mpịakọ emuamane ka mpịakiti ndị mkpu na ndị mmadụ nara onye bụ oji agwalila ozu. Ogbuagha okpoko n'ịgbakwụ arobu na agwa okpoko bịa nene okpoko mmanwụ ma hapụ obodo bịa nkili. Mpịaka ma ebe enuma na mpịaka egwugbo ma nwammane ka mpịaka nwa aja agwa nne yo. Ọbala na-asụ dabala amala ma ọbala na-asụ den ọbala biko sụbala moude n'ibe nọ ọbala ndị Dubai na-asị ma obi aba. Ọbala na-asụ dabala oyima ọbala na-asụ dabala ọbala ndị Dubai na-akpọ mova sị ma obi aba nene. Papa Jumeju ọjade ma kote sọjade mụ na ndị Dubai emewe ya. Omemezi emu okolo omemmande bọbịa nene ka nje Dubai je nata. Chifu omemmande bụ na mmai omemmande bọbịa nene papa chebe ụzọ mmanwụ mụ nọ n'ezi. Akelakiwegwo na ananonia ameka ahụ na-eba ameka mụ na ndị deba ya ekwego n'aka. Onye kụdọgwụ nwa gbalịfadebe keneli mezi oyimigwe elu aka bunu oyima Ogbuefi nwamma hachibe ụtụ arobu na agwọ oyimigwe elu aka Dubai amakala unu. Unanụwale taleka n'etibi n'usisi obe eze bete obe ụba aye ka mmanwụ m na-eje ebe ahụ ekere omunyiri ayemụ emirete mma na lele ma nyapụrụ ụgwọ ka ọ dị emerụ kazie ibe mewe na-echi ka eluigwe elu aka ayemụ nwa m na-eche ebe otu obodo mgbere